campaign administration uche bụ n'ife nwaanyị na-eme mma oji moto eme ọgọ ọ bụ onye ga-abụ mama neme ọ bụ onye ga-abụ mama neme egwuregwu ife dị mma ka anyị ga-emere go aya mma onye ọ ga-adịrị mma aya mma egwuregwu ife dị mma ka anyị ga-emere go aya mma onye anyị ga-atụrụ vootu aya mma ọchịrị mma ga-achịkwa n'ọzọ ụmụ nwaanyị ụlọ anọkwu ya ụmụ nwaanyị ụlọ anọkwu ya onye nna na onye ọ bụ chibadụ eze amasịrị ọ gbatụrụ enyi obi dị m mmadụ nne tata ka m si wee bịa na-ekiri ka unu si wee nọdụ anyị wee si biko na onye zitere anyị bịa reprezentị anyị ebe a bụ sinetọ Uche Ekwuibe PhD a ga-agụkwa aka ebe a oji meta eme ọgọ oji ụlọ eme ọgọ obere onye ọ dị alụ 7/7 victory queen ife karịrị ọla edo ọ sị m bịa gwa ụnụ na obi dị aṅụrị nne abịa n'Enugwu ka ọ nwego ndị ụmụ ụlọ nyere ọlụ ụzọ ọ na-alụ ife anyị na-ekwu na skọkadị a ga-enye victory Jesus name anyị adịghị akụcha akụcha yes so that's our mommy that's our mommy ogbu na ife ọlụlụ ebe ọlụlụ anyị nọ n'Enugwu ukwu wee na-agwa ndị Enugwu ukwu na ọlụlụ ọlụ agwa eziokwu wee na-asị unu biko unu ga-atụrụ vootu ụmụ nwoke ụmụ nwaanyị ụmụ akwụkwọ